DJ S. Shine Best International.
Udaronyu, Adano la Yenya, Simkea no Meo, Akurudaramano, Udaronyu, Urudaramano, Udaronyu, Okanyelo Kama, Okunebuya, Amama, Hobineche, Namegani, Edimaline, Akabaram, Payekula Moku, Edimaline. Hobineche, Namegani, Edimaline, Akabaram, Payekula Moku, Edimaline. I see. Oyabakalachi yoso. Ilo nyabakachi yoso. Yabago yoso. Yawago and partners. My for umo pomi dato. The supermarket I don't want to know. You are your man. Agache. Ndia sopa. You again. Atile ken na uhenile. Obi di always. Ah, they can go ya. The brand henile. Opambra de amasa. Chileberemo. Ewe. Chileberemo. Ayeleberemo. Emanamu keje. Emanamu keje. Tabulago. Tai. Chileberemo. Emanamu keje. Emanamu keje. Manam di menam, manam di menam, ika bapalang, ela libenem, ni lagai nem ni, mabam di jenum, kose mam di jagosim, ika bapalang, ewe monyoso, muamelibe, ijerole mi jamanisi, Jazanum, Ika Bopala Kamao, Chileberemo, Eze, Oleberemo, Emanamu, Chileberemo, Ay, Emanamu, Chileberemo, Oleberemo, Emanamu, Apacha, Emanamu, God base. I don't know time when I want my leg. I do it. Oh, well, okay. It's a camera. His Royal Highness. This is what I'm about. Achimana. Oh, we're running the Lua. I am Mutechuku. Ogweronya mambo jerulaya, ogweronya mambo jagozia, karachuku. Agoni rote karamu, tile kanane kamarano. Amamu obite. Jasakpam ki jasanu. Merelam ki je. Ikabulake kamao. Chileberemo. Augi. Chileberemo. Agaje mrena. Adi malamu mreje. Agaje mrena. Emanamu keje. Ando ko mamuna balago. Chileberemo. Tabekani. Chileberemo. Ayaje mrena ni mrana. Emanamu keje. Okagale. Emanamu keje. Ikabulago. Atule ke weni de o. Owe mo ta ja se jam. Barrister Uche Eke. Ma fe poke. Ababunde wenye, amabundugu. Chileke che baba mfi che baba. Inona kere la baka kijene. Ikabomba nagi. Desele. Rule wa mame tumane nuna. Au giwe dibi. Inona agewo di se kwete mo. Nakamarana. Ageje brelam. Ageje mujo. Ageje le kwaji ya meka.
Jazana ni bi jazani indi mo se tile ama o tile bere mo agaje me agaje mo mana mo ke je bere mo aye je be mana mo ke je bere mo ika bala ama o tile bere mo eze be wa ye bere mo ni be mana mo ke je bere mo mana mo ke je bere mo ika bala Ojime Oji sa weli moke he to moke dimba Sakama Ande wi kwende wo me ano kraka ano ndema Blaze in the steel. Bring the heat. Dina be gowe Igbo Kwenu Yeah. Agama Anje Igwe Obenuka Igwe Ebo Igwe Ale Ano soto menuko Igwe Andema soto menuko Aburu munde jato ewa Mabo walem Oye bede monu Sa eriki ouwe Chairman, censorship consultant, na Papa, Lagos State. Osoje bepano, wanyo madema, asekele lam, adesa bondema. Yes. Atisideko, walanem, atisideko wala. Banka ati yakashela ke bokoma letimba yakashela awalem awalola dobina eke motivise ma abewu chairman obi wande farms Nigeria Limited umaye kango ngobala Village Ellis, number 3 bus stop. Anazi abanye. Obi wande, owere obi wande nona. Papa masimo ya gasina. Soles computer sepano. Ori kese wa. Oje ma. Istafesu seke, eda dimonso. Onyama na China, man of Umayeka. Onyama na China, no Mayekanko. Atiya Kajela, Kajile. This is a better in the Lagos. Wafu walking Monday. Emeka Lagos. I never heard you, sir. Do something when you okay. Karaka, aye Igwe, the better Lagos is and no such a menuko. Travel baby, no come at the man. Aye, and no such a menuko. Ibaka Kale, the man. Aye, I tell them, and no such a menuko. Maselenu samade, osisi meje beli ya wapa mafimele mwenye kajela be. BSC de, wako madema, titi wanyama pano ya gasila. Uko matiti kame mpano, iwo jema, wabwili beli ya gasila. Rule wecha manoso belu sobi, isakama. Lady Bano. Aye, I don't know one of the dollar. Sibekole. He was a little Pantalem. Aye, Ghana based man. You will
Akpage gogi agashila. Igbo no ka na kwano. Jangwe kelela mo. Jangwe kelela mo. Chitano Wachuku. Okay, well, Osurumba one of food is agashila. Chitano Wachuku. Ojema. Osurumba one of food is a Ghana Benjamin. Ojema, iye bera toto manu mama, isimbe ole, isurumale. Ajolam, ekelelam, isimbe ole. Tambo bedi wop, wafo bakalube kule, oko madema. Andabo picture mapano lede. Obe mane pan. Emmanuel umuna wike. Mafumbo kweke umekune. From Igbo's family. In Abuja. It's in Bebole. Agashila. Anye Igwe. Come on. I say let them down. I know so to men. No back and the man my and no such a man Rumule Bekelumune Bekelendemon Obegalanga wokom Ebaselagio Ofendem Ife manya gbapano ogologo afe bogi mekune ati nya gaje lagu mo ni sije damo sondo kike bafo vakale ando ko mukonu oko made aha sombo bijuru palo aso obijuru ina Lagos you obey one lady by the oh yeah ma if you lori seke oh yeah ma okay say lori seke there's a cash what from go ngo ba ya ga shila anu nde ma Achimanule Nzabuti kwalo Ofe galanga woko mawu Owulande pano Ege lambo Oba iwo jese Woko madu Ole debi jere gobi Aba osa Ekule duzi jele Ekele lamu Ekule Lagos branch Yagashila na Andabu chikwe Koko madimbo Agi Mujaman Obi Wande Social Club Ina Lagos Akpage gogi Asi Yagashila gi Obewe Anye Igwe Kamao Ekelela Victory Social Club Project Garden Ewu Ajawa kosi nkele anu wunde maso Ekele buru so one of Okpeketa aka Yakabo Iwo nye mama afọ Okpeketa umekunanye My chairman kwano Chief Marcellinus Amade Iwo Chichukwete Belia Ojemma Oprotikobo aka Tomo Iwo nye ma Kedu banu maka Chief Omire one of Umunakara Andoma Anu wotaya Mama baje wewe wana majira baya Andoma
ọhaneze ndị Igbo ga-ekwenụ m ntị n'elu wee ihe ọbụla onye na-emekwenụ n'elu ụwa m ịmanụ ya nwenụ nchekwube ebe Chineke nọ maka na nne chi dị ime onye manụ n'ife chi ya bụ kene nnezi ọyị m gbakene m ọmụ Naijiria onye bụrụ onwe ya onye bụrụ onwe ya na-echi dị ime onye mara ife chi ga-abụ onye bụrụ onwe ya onye bụrụ onwe ya na-echi dị ime onye mara ife chi ga-abụ onye bụrụ onwe ya onye mara ife chi ga-abụ n'ụwa ya oyimo lekelenu m na-abịala m ọdọ mụọbụ ụmụ Naijiria na-abatago m ọbọrọ Imo steeti odogwu mbisa fesọnụ na ndọdọbọ eze nara mbịanyegwu na ngalawuchi ba n'ọdọ adekwu ke kwuru ekwu mejiri nwayọ na-ekwukwasị ọdọ ị marala si na mụrụ onwe m n'ezi oyi m gbakene m onye ga n'olu m onye gara n'olu m talk less of to know who they call ọmọ Nigeria tomorrow kalebele my brother nobody know wetin he go born tomorrow kalebele yeah my sister you no know wetin he go born nne chiri ime gbakene m ihe chi ga-abụ kene abụrụ na ndị fere siri gị ike anyị mebụla onwe go nwe nchekwube na Chukwu ịbụ dị nwa agbọghọbịa nke tozuru nwanyị ịlụkwanụ di ya were nchekwube nọ na Chukwu n'ofu ụbọchị ga-eru Chineke ga-enyekwanụ di gị nke gị maka na onye dị ndụ nwee n'olileanya onye dị ndụ nwee n'ọganiru onye dịkwanụ ndụ onye dị ndụ nwee n'akụnụba onye dị ndụ onye ga-akọji if you know they are alive tell me how you go talk the story Chukwu ekpekwele n'elu ụwa ka mụ nwụọ before my blessing time I reject it because it's not my portion God go give me connection I say I go stand attention fornication no abortion we don't need you distraction I be the king of this nation I let her go higher institution I like that orientation They bring me for plantation I let her get that orientation My wife will carry belele We let her do dedication We no bring any no distraction Imarala na sinamu buronwem Nenu nwanne m bakene moto Chineke ga-eji gọzie m onye gara n'ilolu m talkless of a mother na nita nwa m wee mudu chechi nwa m wee muda bachi ka nso nwa m wee muda no prisominion na ya bụkwa mụ na chi nso nwa m eze akọ na obi ọbara na ọmọ Naijiria mgbọda kwaye bụ nwayọ ma nwanyị Chineke jite m mmanụ mgbọda ket mfọna basija kesenewo nwanyị ọma Chineke tere mmanụ His grace esenewo nwanyị ọma Chukwu jite m mmanụ ịmalasị na m bụrụ onwe m o nwere onye gara n'olu m Chineke kele dịrị gị onye bụrụ onwe ya onye bụrụ onwe ya na-echi ime onye mara ife chi ga-abụ onye bụrụ onwe ya onye bụrụ onwe ya na-echi ime onye mara ife chi ga-abụ onye bụrụ onwe ya onye mara ife chi ga-abụ n'ụwa ya
ihe hụ mama lee n'ọmụ Nigeria m oyi m biko egbula onwe go di nwa Chineke biko egbula onwe go di nwa mama na-egbula onwe go n'elu ụwa ihe gele begem lekene m sikala mama tinkana prikiti mama sinkana sa o tinkana sa o tinkana ijala mo tinkana ijala bilibili tinkana ijala billions tinkana ijala trillions tinkana o tinkana yeah. Imarago no nezo ime abia modo oneze mu yoge mu ntinolu onaneze ndi Igbo genu mu ntinolu Alibo State nwem Alabia State ndi ọma m Alebonyi State Alenugu State Anambra Igbo mụrụ nze mụrụ n'ọzọ ye o nwere arịrịọ chọrọ iruru niile onye bụlọ mma ya maka na ife dị n'elu ụwa n'osiri ike okonoke jere akwụkwọ n'elu ụwa na-enwetaghị ọrụ oyi mụ bike bụlọ onwe gị tomorrow carry belle because you no know wetin tomorrow go be ị marala anyị ga-abụrụ ọchịchịrị nyere ndị iro anyị bụrụ ihe nyere ndị fụrụ anyị n'anya we all shall be darkness in the eyes of our enemies and become the light for those that cherish us. Maka na nze nwada fọrọ n'elu ụwa na-adụnụ n'ibe mma ọ bụrụ onye ọbụla kelele gị kele odotu fọrọ gị n'anya onye gwara na ọ ga-akwa ya ya emecha wee kọ ya n'ụwa mara na ihe ọjọọ mere ya I could remember when I was nobody, no one in the streets do agree to value me. But right now, my brother, I am celebrating. Every day jubilate. Me and my family, they celebrate. Enemies, all of them don't run away. Because of my enjoy, because of Onamokoro Chem. I want to say hi to all my fans and followers all over the world. It's a special dedication for those who really want to understand. Makoto wino n'ime ya n'ọbụ mmarụ n'ibi ya ụmụrụ onye nọ n'elu ụwa nke ga-ada n'ibe ya taa oyi megbula onwe gị maka kọlọba dị egwu n'ụwa n'ihu I reject to die before my blessing I reject to die before my blessing will come my way I pray to be alive and see everything maka ihe dị egwu n'ọdị n'ike This year is my year. I shall excel above human expectation. My music will not just excel just like that. It will excel and bring money. It will excel and bring fame. It will take me all over the world. The world will hear my story. This year is my time. As you believe you go receive them. I'm on Nigeria. Nekuchago kwemea. Mwade hobo. Onya bulongwe yao. Nde chidime onye manife ji ya mo ụwa dogo onye bụlụ onwe ya ụwa dogo onye bụlụ onwe ya nde chidime onye manife ji ya mo ụwa dogo onye bụlụ onwe ya ụwa dogo onye bụlụ onwe ya Chidime, onye malife chigabo, onye bụlụ onwe ya onye malife
Majesty Igwe Alolo Chibike Uche Egbulem Igwe Bishop Jiraki ya n'elu ụwa jiraki ya wechie ya n'ezi lọlọ ya Lolo Mary Ann Mgboda Muzi ndị ọma General President Mmasị na Chechi Grade Petron ya Makeji Grade Mama Muragi Mama Grace Iwokelukwu na Lotulanyara asịkwanini gburu onwe gị gbakene motu ike shiriri urogbu efi na n'Imo steeti o ezi ọgọ Right Honorable Ambassador the Good Samaritan Mola Mama Amayanaba of River State Mola Mama Odogbuloro Wanala Muzi Omo Neje Kilo Asimono no ya barogio Right Honorable day by day Ebuchi Odogbuloro Wanala Momobe Asini buru onwe gị makene m onye gari n'olili Honorable Kingsley nwanne m Honorable Kingsley Ebuchi Odogbuloro wahe oke osimiri n'ala ụmụmogbe ịgbala sini buru onwe gị makene m ezinne m onye gari mmanụ ụmụ gị taa Mr. and Mrs. Aliko Monuoha aya bụkwanụ Valentine an engineer asịkwana iburu onwe gị n'ezi ọhịa m bakene moti ga-echi welu ada mara mma mmụọ na-abịa steeti nwanyị ọma ihe ọbụla onye na-eme n'ụwa ya egbula onwe ya Obaino nwa m Obaino music Mr. and Mrs. Obaino music nwoke ọma Mmafe Ebonyi steeti ịgbarala siri iburu onwe gị Odogwu n'elu ụwa onye gara n'olu gị lekwe Kwenu uche nwaohịa Uchenna nwaohịa Odogbuloro ụwa n'ala ụmụmgbe asị na igburu onwe gị gbakene m onye ga n'olu gị lekwe Kwenu Emeka onye machi ezi ọgọ na lepere azụ Okelukwu n'obodo Anyara ịmarala si igburu onwe gị gbakene m ezoghị m otu ị ga-esilo na nwanyị ọma dị mma ka m bụrụ ụgbọala m leyi banye na lọbi ya nwe m kelenụ Pọl ya tụrụ nne m Injinia Pọl ya tụrụ ịmarala si n'igburu onwe gị Injinia Pọl ya tụrụ onye garala ịma gị taa ị garala hụ n'ezi ọkọ n'ala mpa m ekwere azụ ndị ọma ijere je lụọ Chidimma nwanyị ọma ịmarala si n'ezi ezi nwa dị irele ezi nwa Chisaroka bụ nnọọ aka na-eji arụ ayọ gate bulletproof n'ala Aba ezi ọgọ n'ala Kalaba nnukwu mmanwụ pụta obodo niile n'ugedere agịwa ezi nwa Chisaroka bala ụkarụsi na-egbu ogwe nne m asịkwana iburu onwe gị n'elu ụwa Chisaroka gbakene m onye gara n'olu gị ihe ọbụla onye na-eme ya nwe chekwube na Chukwu maka na echi dịkwa n'ime mmụwa adịghị ụgbọ onye bụla onwe ya nne Chidi ime onye ma n'ife ji ya m ụwa onye bụla onwe ya Blaze in the steel. Bring the heat. It's your boy, DJ S Shine Best International. na mukolo chinagorom
na-agọrọ m ayabụkwana si na nwata nwoke nzegbu ododo oke arụsị na-egbu ogbe adresị ndị ụmụ nkịta ya nwana nwa Chineke tere mmanụ akụzọ na-eji grade ezi ọgọ nọ n'ala ogbe asị n'igburu onwe gị ezoghị m onye ga n'inolu gị injinia Chibunna nwafọ mọkịrịka aka na Royal Gate bulletproof gburugburu niile ezi ọgọ na lotulu anya na ndị ọma ị marala si gburu onwe gị gbakele mezoghị m onye ga n'inu n'olu gị Mr. and Mrs. Chimabayo odogwu kara aka ugobeze jigred kelele mezila ọlọ gị nwanyị mberi ifugo n'iwe nwanne adịghị eru n'ọkpụkpụ onye bụla onwe ya maka na echi dị ime ka m bụrụ na ekelele kele Mr. and Mrs. Nze nwa Abayo anyị abụkwanụ Barry White ezoghị m ọ ga-adịrị gị mma ihe jamadu eji grade ka m bụrụ na ekelele kele Mr. and Mrs. Chinedu Abayo arụsị n'ala Malaysia asịrị na ọ ga-adịrị gị mma ka m bụrụ ekele kele Mr. and Mrs. eze nwanne m nke m Chukwu emeke ekele meseji wanọf Ọnịcha ya na ezinụlọ ya o nne ka nwaanyị ọmale Ọnịcha ga-eshimoge eburula m ekele kelekwana Ikenga nwafọ Otulu ndị nna nwa gbara nwafọ Otulu akịtetị ji na ha senta anyanwụ ofujo ha na-emofulo odogwu na lotuluwe ezi ọgọ na ala agụleze asị na igburu onwe gị makene m onye ga n'inolu gị de mụwa adịghị ụgwụ onye bụrụ onwe ya o ihe echi dị ime onye m ife ọ ga-amụ tampere masola osisi eji ime oke ọnda pịa itopịa agịwụ jagajaga wiwe agịwụ jagajaga wiwe jagajaga wiwe te jagajaga wiwe oyi kọmanda ị marala sịkwa n'igburu onwe gị o nwere onye ga n'olu gị ya mere jisi n'ụwa dị ngwụ ụwa dị ngwụ onye bụrụ onwe ya onye ma ndị ebe ya oyimo onye mara ife ji onye bụrụ onwe ya onye bụrụ onwe ya lechi dị ime onye mara ife ji ga-abụ onye bụrụ onwe ya onye mara ife ji ga-abụ n'ụwa ndị kwe na ndị ekwe na nwanne m obute nsogbu n'obodo anyị ibe nnekwu ka na-ekwugo onye ọbụla n'ụlọ maka echi ebuka ebe ụfọdụ na-aba n'ọfa na-echi eze ebe ụfọdụ na-ekwu n'ọfa nwekwu eze ebe ụfọdụ na-aba ji ofe eze n'aka mana m ọgba m onye eti eze gwuleke
onye ga-echi eze wuleke nwanne m onye ga-abụ eze wuleke nwanne onye ga-echi eze wuleke tọbụ gị ga-echi eze wuleke ilu na-agba ma nwanne m na mkpọtụ na-eme maka okpueze ka eje nwụlụ ka ejebulu ka ejebulu egbe nwanne m ogene ka a na-azọnụ okpueze ka na-ezo ilu jabụleli nwanne m na-aba nwe esemokwu maka gịnị maka isi ga-eche eze nne m gịnị na-abịa ilu jabụleli nwanne m na-aba nwe esemokwu maka gịnị maka isi ga-abụ eze mkpamkpa na akpa mkpọtụ na-eme maka okpueze nwajụwa ogene bụ tọgbu ndị kwere ndị ekwere amanụ kebe agbala ọsọ maka isi ga-abụ eze nwanne m ọgbanụ ka ngebe dogo eze na ọba nọrọ ọsọ isi ga-abụ eze bịachi ọkụzụkọ omenaba n'aba na-eme eze nwanne m nwata m ka ga-eme dogo n'okwu eze n'omego kwanyere ejabụ bụ na aba ndị mụleyi na anyị na-ekwu maka okwu eze maọbụ onye ga-echizie ka m na-ajụọ maọbụ onye ga-echi eze wuleke ọmụ ga-echi eze wuleke maọbụ gị ga-echi eze wuleke maọbụ onye ga-echi eze wuleke maọbụ mụ ga-abụ eze wuleke maọbụ onye ga-echi eze wuleke ibe anaghị olisa ka ọbịa ka o weta isi ga-echi eze ka udo dị ka mma ọgbanye larụ ya chukwu anyị nọ n'afụfụ anekwana mmanụ ndị ji mba na-apa bịa n'ọba ego na-egwu akọrọ ebe ego nachi mana ịma na ego gasị a ka ezigbo ga-esosi anụ ọkwa mmadụ maka mmadụ na-akpata ego ya ka anyị ga-egburu obodo oyibo ka nnajazi ụka nke nne nwanne m ya nwezodogwu eze ndị Igbo Kids na Malaysia onye ka anyị na-ekwusi maka ya Chief Douglas Onochie Ọnụọra Mayor Mwere na Abuja eze nwanne m natara Douglas Odogwu ya onye obodo oyibo ya nwezere imegoro Chairman CEO Ojina Ventures Nigeria Limited Motorcycle Importer Babala nwa gaba n'iru na anyị kwadoghị onye m nwezere imegoro asị m kenele ya nwanne dị na mba na mma ụlọ ọka South eze nwanne m natara nwanne dị na mba ya odogo na mma ụlọ ya ezoro ezuru Igbo ka maka ezi ọya ịnụ Chief amụrụ onye na-ego na mma ụlọ ọbara nwa gabara n'ime n'obodo Ifeọma odogo amụrụ onye na-ego ya n'obo ụwa n'ose na chile odogo amụrụ onye alụ niile bi ego ka anyị ka na-eti mmadụ ka ji bịa nwanne m na mụ na ebe bugo ma anyị wee na-ekene ndị nwanne anyị Chief onye malife ga-esi okwu Enugu Mgbo daalụ ọbala nwa natara onye malụ nyerere ya n'iga dị n'alụ nwezere ịdịgo n'ụma mana Chief Douglas Onochie Nasim kenekwa oli abịa ijele dike ijele ego isoli ijele dike onye ijele ego ijele dike isoli ijele ego eze nwanyị natala osogo eme abalị na-esobile eze nwanyị ema Chief Lady Mrs. Aja Patricia Amaha Ojenobi eze nwanyị natara na nne ya nwa nwali
ya eze nwanyị n'ụlọ m mmanụ ka ngemelo ka bụ chidera asị na jọkpala zepeze eze nwanne m ọgalụ chidera n'odego eze nwoke na n'ụlọ anyị na nne m ụlọ ọmụma mụ ka wee mụta chizọba nọrọ bịa n'ọlụ era mma n'ịmalụmelu omeka nne ya eze nwanne ya ka nna kpanụ ogbuefi bọọlụ bịa ọnụ ọra n'idigo mma nwachi oke iyi na mụleri alụsị ihe oji bịa ihe mụleri bịa nwanne Douglas odogwu pụtara ihe ji oji n'ama asị ka nkele nwunye nwanne ya ịyọm chukwuto ọnụ ọha iji na-ere enu ọbego mmanụ n'anyị ka na-ekwunu nwanne m ego ka anyị ji bịa odogogo onye nwere omenala anyị ebe onye ga-abụ eze wuleke onye ga-echi eze wuleke nwanne m onye ga-abụ eze wuleke ọ bụ gị ga-echi eze wuleke nwanne m onye ga-abụ eze wuleke ebe anyị ka na-agbakwa ka anyị sabanụ Douglas onye ọma aka m ka na-akpọnụ ma ọ sị m lote nne m ụlọ ahụ n'ọkwa nne m lodogwu Jọji na nwaanyị bịa nne m lodogwu Jọji na nwaanyị Madam Ifeko ebe lụrụ izobire nne m ụlọ nwe m nne m ụlọ mayọ nne m ayọ ịmagogwe mma ife mgbalụ meyọ yi mụ jidere na onye mụrụ nwa ọ da nwa nwụ Madam Ifeko ịma na ọmụrụ nwa da nwa nwụ na afọ nwa elotenne ya dalụ ogbobi ka na akpọ n'ogbobi chinedu agụ ndụ dalụ ogbobi isi maka na ọnọsụ leze nnukwu na ọkụzụ ise jenu owo dada asema okenere ezoghị ya nụ Chief Victor Meniru ọnwa Kiss na Gagumu Kingdom na-achị Shama Victoria Nigeria Limited asịbụ kenekwa ezoghị ya nụ Chief Emeka Ọzọmma Kwamemma na mma ụlọ ọka dalụ ọmemmadụ ga na-eme onye nwa ụlọ dalụ ọkasatụ obi si bịa ahụ dalụ nweze n'ime gbogbo ijele dike ụlọkanyị iso n'ijele ego ụlọkanyị ijele dike ụlọkanyị iso n'ijele ego ụlọkanyị ijele dike ụlọkanyị iso n'ijele ego ụlọkanyị ego ka mụ je ganụ n'agụkwụ nri ka na-ejenụ ka mfọbele nwa Chief Okoye Igbo ọkụ Amaloni Mamoji Plant m ọgọ onye m Okoye bikere ahụ metara nwadolo ogo na ọbala nwa ka na akpanụ n'ọka na abanụ onye m nwabeni ya Shama Teamspec Technology Limited Chief Onyekwelu Ịlarị Ụdanọ na Mụleri ọka omeni isobire Ụdanọ natara Onyekwelu odogwo ya ọka omekis na Mụleri Igwe ndị Igbo na Spain ọkaka dalụ amamara ka gamanụ wabụ nwa dibịa ketere ego oseje onye ọma na gaba na bekee ọdọ akpụrụ na aba Uchenna natara Uchenna nweke ya ọzọma
Nalo uche na weke Obala tule na ebe obala na aba Nawa na moko ka nebolo na nyamu kwanya Chief Anthony Ofebuna Akunesi Obike Namulebu CEO Ofebuna Nigeria Limited Babala ngano kanaba na namu Doseje onye odika bia odika wanam Dr. Bush Ezoy hello Tabani banga melo damanda neku Chief Emmanuel Nzakwesi Orocha Kids Namune Babala nata ninebi Dalo Kinsebili Chief Innocent Odeli Izanesha Igwedu Dalo Amari banga melo nego kanjibanenu Omwana mwana koye wele Mmadụ keje waka eze anyị nọgbabe isoro ijele dike ijele ego isoro ijele dike ijele ego isoro ijele dike ijele ego igede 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 yeso Manu nije ga na banu na fagu opu nkechi ka bu omomo ga gereze Amabo ga gamelo ezoyi metala Chief Chidofo Iwoba Ezago Foba Kabule Kanana na isogede Ezaga Nimame Sogede nwanna nwotu ezigbo nwa be mayor nwanna nwotu adagwana manu ndị je ga na-eli ataba mmadụ ga-eji ka o mgbamezo yiwu n'ọnụ ya nwata na-achọ ka ya ọbụla jọ nwa agụla eri ya eze niile goro nwata na-achọ ka ya agụla eri Chief Ifrem Obidike Ese nwa nata ochendo Lalo limited Oyawa di legendo The government man Wanda muga na chango Ogwe fi Ya abaga isodogu Oyawa di ledio Dogo na limited Abaga limited uni Ezi wanda mmadụ, ọ gabali yo. Ya gbageza yimo, achọ kodogwu. Lalo nwa abanọ, onye ọma niile eli, achọ ọbachọ, ịzọ niile ọgbego mma. Isoro ijele dike ijele ego isoro ijele dike isoro ijele ego ijele dike isoro ijele ego Abobide ka na n'obodo ndị mụrụ enyi ka nje n'ụka fụ nwanne m ọ bụ onye ka na-ekwu Pastọ Chukwuma Ọnata dike mma Kis na bọọlụ eze nwanne m oge ya akụzi na chi ya bọọbụ kisi bịa ya ezere igbeme onye amụma daalụ adegbona mmanụ Endụ eze ezi oyi m ezi nwanne mmadụ na bọọlụ Endụ eze onye ekwere Igwe V8 na bọọlụ ide bịa n'ebe ụmụ anawa mụleri ka ntire mana onye ka m ọchọga anyị wee na-ekene ezi ọya anyị na mụleri ụba na-ese okwu kit n'ọganigwe ya nwanne m ụba n'ọganigwe ka isi bịa maka n'ekpele m ezi ọyị m n'ọganigwe oyi na-atụ mba kit n'ọganigwe ebe na onye isoli mmiri ịga n'ugwu n'ọganigwe
Mana benu makovonyenu kana palo oyemu igbe yoloku oganigbe kisibia onye mole joke odogun na nei anya baraka igemelo mimo ni shadow Kanjaba madu kanjibia on shadow obonye gabu ese huleke obonye gabu ese huleke wanda moye gechi ese huleke wanda moye gabu ese huleke obomo gabu ese huleke wanda moye gechi ese huleke ayaka monde kuzio makea nene shadow abamo kechukwo ya ese yori mewolomo atawala mana konye were abamo kechukwo ya ese ni mewolomo ideke nisenuku moyo nisha ojuna mogo kenala meza yigi ekela ne chado ya kachukwu kiru kanina dogo weru gobe ai ine bajo gudia aguna yego ekele wakiruka akunna talo eme kona ma ene dollar na eli ya dole kiru godogo ya ọmọ na no ne chowa dogo mo ne tiri mo wa awa o ni no ne ti o awa o ni ri no bone o awa o ni ri ne ti o awa awa na mo kan kana bo oya na mo obia ezo yimo imo kan na ba alaji igwe alasaka na namu Ibala saka kaliba, na ba, oyemu ibala saka bia. Asimu keneli esoya, odogo wandi igbe. Aga mela gbe bia jibe na Spain. Odogo wandi igbe ni me woro mo. Isoni jele dike o ayo. Sani jele go ayo. Isoni jele dike o ayo. Sani jele go ayo. Isoni jele dike o ayo. Sani jele go ayo. Oke bile bobo dogo. Ya, only the dogu ige bobo do abata. Dogu sonu do mo se ya. Chief sonu. Onye mwana. Alo ni na ba. Sena boga, ole ko be ese uleke. Oya ne gechi ese uleke. This is Cape Town special. Ụmụ Nigeria, ndị nọ na Cape Town, na South Africa, na fa ka anyị jere zute. Ụmụ Nigeria bilikwanụ, unu nọ n'ụwa niile nụ. Ndị Igbo na South Africa nụ. Jisikwa n'ikenu okoba n'omuno bususi na mmekọrịta ọrụ nwanne busonu ma n'ike akwụkwa n'ụlọ maka na onye na-enwero nwanne ike gwara ya
Orieke ọnọ n'igbo akụnụ ọnọ n'igbo eli akụnụ ọkwa mayor na Damerit Press Club na Cape Town, Premier Diamond Press Club nke Cape Town, obele nwa gaba mmiri. Chukwuebuka Nwajibobi, Nike Nọba, Nagi Bebo Dogwu Ezioyibo, agba ego nkịtị ozuzu ya libanu. Esienu Ndubisi Ọnọra, Ọkwọta Ekeneze, obele mmasị obodo. Ochimilata bilinu, ezi nwanyị ọba bilio. Chief ọ dị n'aka Ifemedebe, ezi oyi Chijioke onye Atama. Ọnwa na-etiri ọra n'ọbanụ, ọnwa bulubulunu, ezi nwa Ifemedebenu, keneli modozi akwụghị n'onyoma biya. Damian Aso, ọnwa na South Africa nọ. Deco and Unique Saloon PLC. Ọkwa memba Highlife Press Club nke Cape Town na South Africa nọ. Keneli Modozi Akwụyinu, Mrs. Francisca Aso, Onyiri nwanyị ọma. Press East nwanyị ọma bigo bili. Christian Cape, Christian London, South Africa gobele Macedonia. Honorable Robert Agina, Ejimonyama bilinu, Akunesi Ebi Ikenu, ezi nwanyị ọzọ bụrụ bili na ji ikedeli. Aka nedela anyị akwụkwọ na Diamond Press Club, obele magaba n'olibu. O nwere ọkwenye anyị lofuru. Prince Chukwu Jegwu, ezi nwa nwoke, obele eze nwafada. Odogwu obele nwa bili, Okwuluọra na South Africa. Papa Ilobili, ezi nne m Oluminelanụ, nwanyị ọma obele nwa. Honorable Uchechukwu Ezi, Blessed Atandanụ, Mayor n'Ofuobi Social Club nke Cape Town. Vice Chairman Bili, Ideto Union gị na Shinu, obele nwa na Cape Town bigo bili. Mr. Michael Mmoalụ, Mixtape Odogwu, Chairman mbọ n'Inedu, onye ọcha bịara ụwa n'Ojinu, ezi oyi m obilinu, onye ọma bili mkpa. Blazing the steel. Bring the heat. Igbo Kwenu. Yeah. Igbo Kwenu. Yeah. Igbo Kwenu. Is your boy, DJ S Shine Best International. Mixing non-stop.
stuff. Honorable Festus Anyanwụ Ọba One ndị na-ezoro ọra n'isu President General Enyi Social Club onye ogologo Ifesochukwu Etonilo Garuba n'izobili obi gwelugo onye ọgọdogwu ezi oyi m obili onye na-abịrị ya o si na shi bright obi nwanne the gentleman Vice Chairman Enimba na Cape Town obele nwabigo gaba n'ihu asị ndị onye bekee ga-egote ya Chief Honorable Kasmia Ejikeme Ikechukwu Dr. Kumba the Lord na Cape Town ọkụ oburu ụzọ n'ụtụtụ na Nnewi South Chukwu nọsọ ogene PFC odogwu obililu ezi nwa si obejenu ezi oyi n'obiaba n'ụlọ anyị ikeleli Chukwu nwe ndụ anya ọkụ eze kwesịrị n'obosi President Obosi Villa na Cape Town Justin onye Ekifechukwu Justin Onisobili onye ụgbọbili onye ọma Kristi bịa gentleman Onisobili onye ikeneli Chief Emma Wosu Patron n'Enugu onye ọma na South Africa ka ị nọ Chinetubugo na South Africa nọ Patron ndị Enugu na Cape Town na ihe obelu ka anyị na-alazunu na Captain Park ka anyị na-abata mmadụ na ya Chief Dr. Sunday Okolie Abuja One nọsụ ya na nwunye ya Millicent Ogochukwu Okolie ọ ga-adịla ụmụ mmanụ Abuja esi oyibo aka na-emego obodo Abuja Group Exchange odogwu onye ọma na nye ekene Prince Dixon ezi nwa ọnụma jụrụ eze kwesịrị one ama ọzara n'ọlụ n'Imo Kisije ndị na nwunye inu Inosensia Ifeọma nwunye ọnụma jụrụ na nkunu meliganye na-ekwunu na Cape Town ka anyị na-alazunu na n'ebe unu si alụzi olu anyị na Cape Town na South Africa nọ oge ọzọ anyị anọrọ ya anyị ga na n'obodo anyị si ya na Nigeria nọ ngwanụkọnyesi anya onye nlọtara eweda m ihe onye nlọtara ụkwara ya egwu dị n'iru anyị ga-abịakwa n'oge ọzọ mkpa South Africa niile Okechukwu onye ọma ọzara ife obele nwa melimeliga emesi akụbe maka eyi ụlọ ụkwanụrụ ọkụkọ ebe
na-eji n'elu ụwa ya hụ ọnwụ nwanne ya hụ yayi nwa ya hụ ewu nwanne m na-eji ma na-eji n'elu ụwa ya hụ ọnwụ nwanne ya. Is your boy DJ S Shine Best International. Abala ya nwa ajawo. Era bagaje oguya jeje. Ampo kada na nwa ya dala elu. Obaga no mati yo ko ya leluwa. Oyi kata pala ya. Lele. Wow! Ekuru mini wedi. We atu na wamo. Anwane be. Waneti. Eku ona zino yadu. Beje ku ochi ni yadu. Shahu kacha mado wa mama. Behu mura mama la lelu. Aye naga no neke ya. Bade kuru le mini wedi bo. We atu na wamo bebe. Anwane be we. Wanaleti. Beje ku ona zino yadu. Beje ku ochi ni yadu. Shahu kacha mado wa mama. Behu mura mama la lelu. Ore naga no neke ya.
Onye